Hey, him the day your dog roller. I'm going to send a body in Utu, utu. Ebe! Na obodo kem batara m. Ebe niile ekele nnọọ uke. Mụrụ onye ga-akpagara nkata ga-asị ihe na mụ na nwoke kpọhala. Hello? Babies? Please. You're calling me? Because yes. Wrong. Oh. Hey. No, I'm kiri go tetunga biko kama na gana ha. Yeah. Why did you stop me? I'm bele na mamu. Utikle English ni na doka. Uponye ki ga kosi asola gibu. Tupi ma to kro kama to. Hello. Him get let them get the yeah, apa yo kuzula, apa yo. Ese mo gada mora. Tupi ma gada mora. Wow. Wow. Can you say something? Wow. Also for honey him like her. Nti hana. Wow. Onya hagayota. Chai. Yeah. Oops. Someone I like walking. Oops. Hey, you wanna do? Ache fola me. Funke. Oh. I saw no like kwake. Oh my goodness. Oh. Becky. You like. Hey, ngaka mwetre. Hey. Ofosiri Igbo let him get sastre home ya wati him ni kunga kanula. Hey. Come take your courage. What's take your courage. Etilem courage. Woman. Oka. To you, yeah, we him Oka. To you. Dreje, women. English. Rama. Oh, Madam yes, you don't know how to speak English. What? Eke kuna ni Igbo no? Eh? Kuna ya ne ku Igbo? You ni Igbo? I'm not Igbo. Hey! British agbala German. Egusi ejila aka gbo onwe. Si ocha ahụ na si oji. Amụ Igbo, ahụ na amụ Igbo. Eliza nnem. Thank you. Eweliwe. I am excitement. I will be ma problem me onye Igbo. Asikwam. Saka ka ngwe sabi obodo na na-ekwu n'okwu si obodo ọwụla ị gara aga ahụ onye Igbo. Ngoshi na obodo ahụ gwụlaga. Ihe mere m ji ka nọrọ na ahụ na moto onye sịrị nụ. Nke nwaanyị nwanụ doji. Nwa ya asọ. Nkwanụ go na nwunye m nwoke na sigbo ihe m jiri ka nọrọ. Ụta m hụrụ gị ugba awala m egwu im. Ihe m gba Patricia egwu im. Hai ọnwụ Igbo le ka tara aka. Lezie le titi. Lee m nga alege ka mgbaga gị titi. Hey, ele mpaghara Igbo ebe amụrụ. Amụ. Ebe amụrụ gị. Oh, Imo State. N'ime m. Mba, ọ n'ime gị. Si Imo State. Awụ m onye Imo, my name wo Chief Imo worldwide. Ya onye ọbụla awụ onye amụ n'Imo. Wụ n'ime m ka mụ. Ịma na ihe mere ịbata n'ime. Oya ka mgbọlụ gbaghara nọ n'ime mgbọlụ ana m aba mbụ iwe na-ewe m because obodo adịdị mma. Onye ọbụla nọ n'ime obodo ya ga-ama na e nwere ihe na-adịdị mma ọ karịrị akarị. So n'ime m ọgbaghara nọ na ya. Ịghọtago? Ele mpaghara ebe amụ nne m. Amụ nne m. Ya n'ime mpaghara Imo amụ nne m ele ebe ọgwụ. Amụ. Mmaga ele ebe amụ ya. Oh, Aladimma. Aladimma mocha. Come on, stop it. Ọ bụrụ na Aladimma mochari,
ele ihe dị iche na onye amụ n'akụkụ ala dị mma mụchara na onye amụ n'ime. Onye amụrụ n'akụkụ ala dị mma ọ tọkwa n'ime ala dị mma. Anyway, never by the way. Ya bụ nke ahụ nọ n'ogodo n'akụkụ. Never by the way. O nwere ihe m chọrọ ịgwa gị. Biko, don't be offensive. Ịma nwanne m nwoke bụ Apayo. Ọ gwara m agwasị ụmụ nwaanyị siti na unu niile unu laikiri ego. Onye ọbụla megide wepụta ha n'ego. Esi na onye ahụ ga na họteelụ ga onye ọbọ nka. Ote m siri hụ gị, ị ga-alaikizi ego. Biko nne m, ihe ka nte amene m Are you mad? Is something wrong with you? Eh? Just take a very good look at me. Just take a look at me. Does this look so cheap to you? Answer me. Looking so dirty. Onye si n'ime toilet. Rubbish. Ihe m ga na-ahụ n'ala nyere ngo gbogbo 300 naira. Ma ego ole ụmụ ndị omisi mkpa ole 300 na-akpọtara m na village. Nye go 300 gị tụkwasị akantị m akantị na ịkara m otu eke ga-akụgide akantị dị si ya ote hụta onye ga-aka gị otu nkọ gị doro gbatịa plangasi iwe onye ala dị mma na ala dị mma ahụ ka a ga-adogo ozugbo very soon. Odosa ala dị mma ị ga-abanye na ala dị njọ very soon. Ị gajekekwa ka ndị nga eke ọpara gaanyekwa na shi Yobe mumu. Petre sugar n'aka. Ebe ya atọ lot. Ma agakwa ya akụta ahụ m ọdọ. You are a mumu man. Ebe